Umunnem no munam na bolachi udodurunu. Okay, ina edo emume nke misa maka ihe ndị dum dị anyị mkpa n'obi na maka usoro ejiri yọọ ya bụ misa bụ anyị na-eso nwanne anyị nwanyị bụ barista Chimo Korama were na-ayọ Chineke ka onye dị ya bụ Chief Moses Chiemeka Okorama ebe ezumike. Anyị na-eso nwanne anyị nwanyị bụ Lady Amaka Anianwa na-ekele Chineke ma anakpa maka hụ obu n'obi. Anyị nakwa ayọ Chineke ka o were gracia ya na-agwọ ọrịa were hụkwasa nwanne anyị nwanyị wo Kamilia Udom ka o were na-agbake n'ọrịa. Anyị na-ayọ Chineke maka nchekwa na ụzọ na ebumnuche dị iche nke Sir and Lady Chinedu Akolesa ka Chineke nna naba ebumnobi ha na ahụ niile dị ndị anyị na mkpa ugbu a ka anyị soro kwe Sir and Lady Silvanus Egbunam na-ekele Chineke maka ebumnobi ha. So anyị na-esorokwe ụmụnne anyị ndị bilọngụ ndị so na A Lady of Fatima ha ihe ga-abụ oriri ihe ga-awụ 13th of this month. So anyị na-esoro ha na-ekele Chineke na maasị ya ha iji mee emume ha maka afọ ha chọrọ ka ebe anyị na-eso na-ekele Chineke ka ọma mma. Ha donetiri ego iji zụ candlesticks a ga-ejidowe ebe mee ya dị mma so that ọkụ a na-enwe ebe hi ewere hụ na dịnwana Jesu Kristi nọnyere anyị oge niile na ọnọdụ Eucharist. Ha nyere anyị $760 iji were zụ candlesticks candlestands ndị ahụ. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Eucharistia site n'ịkpụpụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lọghara elogha, onye nwe anyị mee ebere. Bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi
mee ebere. Onye nọ n'akari nna na-arịọtụrụ anyị arịrịọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Ka anyị rịọ arịrịọ. Oseburu ụwa, biko nye anyị amara gị nke ga na-enyere anyị aka na-akwado anyị, ka anyị wee na-enwe agụụ ime uche gị site na dị na Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị ebebe ebebe. Ihe ọgụgụ nke mbụ, ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Azaya, isiokwu: onye nwe anyị ga-akpọ nnukwu oriri, bịakwa hichaa onye ọbụla anya mmiri. Ọ bụ n'ugwu nke a ka onye nwe anyị nke igwe ndị agha ga-akpọrọ agbụrụ niile oke oriri nke jupụtara na nri gbara abụba na mmanya bụ ọkacha mma,
Nnukwu nke a ọ ga-ebibi ihe mfuchi ahụ fụchiri agbụrụ niile na ihe mkpuchi ahụ ejiri kpuchie mba niile. Ọ ga-ala ọnwụ n'iyi ruo mgbe ebighị ebi. Onye nwe anyị Chineke ga-echigha anyị mmiri n'ihu ha. Ọ ga-esi n'ụwa niile wepụ nkwulu a na ekwulu ndị nke ya. N'ụbọchị ahụ ọ ga-asị, lee Chineke anyị, onye anyị na-ele anya na ọ ga-azọpụta anyị. Ka anyị ṅụrịa ọṅụ, bịakwa nwee obi aṅụrị na azọpụtala anyị. N'ihi na aka nke onye nwe anyị ga-anọzi n'elu ugwu a. Okwu nke osekpụrụ ụwa.
ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị nsọ degara ndị Filipia, isiokwu: onwe ihe ọbụla m na-agaghị emeri site n'enyemaka onye ahụ na-agba m ume. Amụtala m otu esi adị ndụ mgbe a nọ n'ụkọ na otu esi ebi ndụ mgbe a nọ n'ụba. Agafela m ihe ndị a, ha bịakwa dụọ m anya. N'ihi ya, ebe ọbụla na n'oge ọbụba m maọbụ afọ ojuju, ma anọ m na-eriju afọ, ma nọ m na-ebu ọnụ, ma nọ m n'uju, ma nọ m n'ụkọ, n'ime onye ahụ na-enye m ike, enwere m ike ime ihe ọbụla. Ma unu mere nke ọma n'aka unu nyere m mgbe m nọ na mkpa. Chineke ga-akwụ unu ụgwọ, bịakwa kpọrọ unu mkpa unu n'uju site n'ụdị akụ na ụba ahụ o gosiri anyị na Kristi Jesu. Ka otito dịrị Chineke Nna anyị ebi ebi. Amen. Hallelujah. Onyenwe anyị kwuru sị, atụrụ m na anụ m na n'ụlọ m ama m ha na-asọkwa m. Hallelujah. Ọgụgụ nke a si n'oziọma dị nsọ nke Matiu dere. Jesu gwara ndị mmadụ okwu n'ụka bụ ilu ọzọ sị, aga m eji alaeze eluigwe tụnyere otu onye eze nke kpọrọ oriri agbamakwụkwọ maka nwa ya nwoke. O zipụrụ ụmụ odibo ya
ka ha gaa kpọọ ndị eziri maka ya bụ oriri, ma ha achọghị ịbịa. O zipụkwara ụmụodibo ya ndị ọzọ sị, gbanụ ndị niile akpọrọ oriri, lee, akwadochala m ihe oriri, egbuola oke ehi na ụmụ ehi gbara abụba, ihe niile ezuola oke, bịanụ maka oriri agbamakwụkwọ. Ndị ahụ akpọrọ oriri gbara mbọ, ndị ahụ akpọrọ oriri gabara mkpa ha, n'ihi na ha akpọghị ya ihe ọbụla. Otu onye gabara n'ubi ya, nke ọzọ gaba ahịa. Ebe ndị ọzọ jidere ụmụodibo ya, mee ha akaja, gbukpaa ha. Onye eze ahụ were oke iwe zipụ ndị agha ya. Ha lara ndị ogbu ọchụ ahụ niile n'iyi, gbakwa obodo ha ọkụ. Emechaa, ọ gwa ụmụodibo ya sị, akwadochala m oriri agbamakwụkwọ, ma ndị a kpọrọ maka ya etosighị etosi. N'ihi nke a, gazienụ okporo ụzọ niile, kpọtanụ ndị niile unu nwere ike ịhụ maka oriri agbamakwụkwọ a. Ụmụodibo ahụ wee gaa okporo ụzọ, kpọkọta ndị niile ha hụrụ, ma ndị obi ọjọọ ma ndị ọma, nke mere ka ụlọ ebe a na-eri oriri agbamakwụkwọ ahụ jupụta na ndị ọbịa. Mgbe onye eze ahụ batara ịhụ ndị ọbịa ahụ, ọ hụrụ otu nwoke nke na-eyighị uwe agbamakwụkwọ. Ọ jụrụ ya sị, enyi m, olee otu i si bata n'ebe a na-eyighị uwe agbamakwụkwọ? O kpughị okpu ọbụla. Onye eze ahụ wee gba ndị na-ejere ya ozi sị, kenụ ya akpụ ụkwụ n'aka, tupu ya n'ezi n'ime ọchịchịrị, ebe ibe akwa na ịta ikirikiri eze ga-adị. N'ihi na ọtụtụ ka a kpọrọ, ma ole ma ole ka a họrọ. Oziọma nke osekpụrụ ụwa.
ụmụnne m na ụmụnna m, ọ gadịrị unu mma. Ya Chineke gọzie anyị n'ụzọ pụrụ iche. Anyị gbakọwa ngọzi niile o nyere anyị kemgbe oge a bidoro. Ọ karịala, ngọzi Chukwu akarịala, n'agbanyeghị si na enwere this COVID-19. Chineke nna were gracia ya were chụọ anyị n'ihu. Enweghị onye ọbụla n'ime anyị a ga-asị o jidara n'ala. Anyị ga-ekele Chukwu maka ya. Anyị ga-ekele Chukwu maka ndị branch of CWO, our Fatima group, our sisters, our mothers, our grandmothers, ndị nọ na Fatima group. Anọzuoleghị otu afọ kemgbe emechireghị emume nke ikpeazụ afọ gara aga ugbu. Chineke nyekweghị gracia, nye ha amara, ha were na-akwụshi ike na otu ha na-aga n'ihu. Anyị na-ekele Chukwu maka otu onye isi nchụaja anyị wụ Nikos Dimazio, n'agbanyeghị si na n'oge ugbu adịchaghị mma, ya abịakwa dedicate anyị ọtọ ọhụrụ, rededicate our whole church so that anyị enwe a good worshiping space. Anyị na-ekele Chineke maka ngọzi niile pụrụ iche iche o nyere anyị, maka otu o chiri mee nwanne anyị nwanyị Dr. Mabel, ya graduate here in the midst of this thing with her doctorate in nursing. So we thank God for her. Anyị na-ekele Chukwu maka otu o chiri nye anyị onye enyemaka o jiri enobi ara anyị ziere anyị ka o were na-enyere anyị aka, Father Vincent. Anyị na-ekele Chukwu maka ndị CWO, ndị bịa nabata n'ụzọ pụrụ iche Sọnde gara aga, na ndị CMO, ndị nọ na-akwado anyị. Anyị na-ekele Chukwu maka anyị niile. So ngọzi niile Chineke na-enye anyị, o nyeghị ya maka onwe anyị, o nyere anyị ka anyị were mifugharịa mkpụrụ nke alaeze dịka otu echiri gba anyị n'izu ụka gara aga. Ile ngọzi niile Chineke jiri gba anyị gburugburu were amị mkpụrụ ọma, ezi omume, ịdị nsọ, ịdị na-akpado alaeze Chineke n'ụwa, were na-azụli ahụ Kristi nke nọ n'ụwa. Nke a mere tata Chineke na-agwa anyị sị maka ngọzi niile anyị jiri ya nyere anyị, anyị rụfụgharịa ọrụ pụrụ iche. Anyị ga-akwụ anyị ụgwọ n'ụzọ pụrụ iche. Olee ụgwọ ọ ga-akwụ anyị? Ụgwọ ọ ga-akwụ anyị wụ ụgwọ alaeze eluigwe. Ụgwọ ga-ewere anyị na-anaba ịdị n'otu. Anyị ahụ ya ihu na ihu. Nke a ka nke a mere o jiri chi onye amụma ya bụ Aịzaya were gba anyị maka oriri nke Chineke, oriri nke aṅụrị nke ikpeazụ, n'oge ikpeazụ Chineke ga-eji chaa anyị n'ihu. Ya mere o ji gba anyị sị ọ bụ n'ugwu nke a ka onye nwe anyị nke igbe ndị agha ga-akpọrọ agbụrụ niile. Ọ ga-enye anyị oriri ya, oriri ga-eme anyị enwe obi aṅụrị oge niile. Olee oriri ahụ? Ọ ga-enye anyị nri dị iche, mmanya pụrụ iche. Olee ha ọ ga-enye anyị? Ọ ga-ehichafụ anya mmiri akwa n'ihu. Lee mkpuchi kpuchiri ụwa niile, wepụ ya. Akwa mkpe ọ ga-ewepụ ya, suo ya ọkụ, agaghịkwa enwe ọnwụ ọzọ.
nke a bụ ihe Chineke kpadoro ndị nne m ochie n'ụwa. Ọ chọrọ ka anyị rịa ugwu nke Zion. Ọ chọrọ ka anyị rịa ugwu ga-ebugara anyị na-abụ dị n'otu. Ọrụ ma gị jee, echere m n'oge njere ordination otu enyi m nwoke na ebe akpọ Chieti in the province of Abruzzi na Italy. Ishi ebe ala dị akịrị gbalie ebe shrine St. Camillus of Lelis. O nwụrụ 16 something na hia gala dịkpa ka ọ gara hiwe ụra. Gị na-agbalị ugbo ga na ume na-agwụ gị. So ndị na-agbalị ugbo eji ha kwado onwe ha ọfụma. Eji akwado ha akwado ka ha ghara ịlụ ozu breath ma ha na-agali elu ugbo ahụ. Ugbo dị very steepy. Ị ga na-aga ya akịrị na-agbalị ugbo ahụ were ruo elu ugbo ebe ahụ akpọrọ maka oriri ahụ. Otu ka ọ dịrị. Ọrụ ma ịgbalị elu ugbo ebe anyị na Chineke ga-adị n'otu, anyị ga-akwado onwe anyị nke ọma. Anyị ga-akwado onwe anyị nke ọma. Were ụzọ ọbụla Chineke jiri saa anyị were kwado onwe anyị, ụzọ ọbụla o nyere anyị iji kwado onwe anyị were na-akwado onwe anyị nke ọma. Ole mkpado anyị ga-enye onwe anyị? Mkpado ọbụla nzukọ nsọ nke Kristi ji na-akwado anyị mgbe anyị emere mmiri Chukwu, na sakramenti nke anyị na-anata, n'okwu Chukwu nke anyị na-anụ, ile iwu Chineke niile na-edowe, n'isoro ụzọ nke Jesu Kristi tọrọ anyị ga na-esi na-agbalị ugwu nke Zion, nke wu anyị jiri ike ikere aka anyị agaghị agbalifu ugbu ahụ. Otu anyị ga-esi agbalị ewu iji gracia Chineke, gracia nke Jesu Kristi were na-azụ ugbo ahụ otu n'otu until anyị agbalie na-elie kpamkpam. Otu ka Chineke jiri chọọ ka anyị na-akwado onwe anyị dịka onye na-agba marathon. Ọ ga-akwado n'onwe ya, ọ ga-eriju afọ, ọ ga-enwe otu ọ ga-esi mee kipụ extra strength iji gbalie elu ugwu ahụ. Nke a mere dịnwe na anyị Chineke anyị na-asị anyị na-enye anyị gracia niile, na-enye anyị ikikere niile, na-enye akwado anyị. So ọwụghị n'ikikere nke anyị, ọwụ n'ikikere nke ya. Na gracia ya ka anyị ga-eji nyụọ elu ugbo nke Zion, nke ehi dịka St. Paul ji agba anyị na ihe ọgụgụ nke abụọ. St. Paul n'onwe ya iji elu ugwu ahụ yila Chineke wuru otu. Ọ sịrị na oge niile zuru ezuru. Ọ gaghị ekpe agụụ, ọ gaghị ekpe ọdịnụba, ọ gaghị ekpe ihe ọbụla amaghị ihu idowe anyị ya n'ebe dị nwana Jesu Kristi nọ. So mere o ji agba anyị, amụtala m otu esi adị ndụ mgbe ọ nọ n'ụkọ na otu esi eme ebi ndụ mgbe ọ nọ n'ụba. Oge ọbụla ọmụ anị ya, enweghị ụzọ ọbụla ọ ga-eji ga-amaghị ihu maka na o chewere ihu ya ebe ahụ Chineke chọrọ ka o chewe ihu ya. Nke a bụ ihe Chineke chọrọ n'aka anyị. Anyị agaghị ekpe ihe ọbụla amaghị anyị ihu. Anyị agaghị ekpe ihe ọbụla ka ọ wụrụ mgbochi n'ebe anyị nọ iji rue ebe Chineke kpọwa ka anyị na-aga na-eso
na-azụ oku ọ kpọrọ anyị. Anyị agaghị ekpe ụba nke ụwa, anyị agaghị ekpe enwe nke ụwa ka o gbochiri anyị ụzọ. Anyị dịka otu St. Paul dị, anyị ga-amụ otu ji na-eso di nwe na Jesu Kristi oge ọbụla, ma hụ ma ọ gawa nke ọma ma hụ ma ọ gawaghị nke ọma. Anyị ga na-eso lewe anya anyị n'ebe di nwe na Jesu Kristi nọ, onye nke Chineke chọrọ ka anyị na-agba agbamakwụkwọ. Ọ bụ Jesu Kristi wetara agbamakwụkwọ nke ndị mmadụ na nke Chukwu anyị. Ebeluso ma ọ bụghị n'ime Kristi, anyị na Chineke agaghị enwe agbamakwụkwọ. Bụrụ n'otu, nwee ofu obi, nwee ofu mmụọ, were na-eme ochie ya, were biri n'ime anyị, anyị ebiri n'ime ya. Onye nwawo onye gbara St. Paul ume, onye nwawo onye gbara ndị apọstụl ume, ọ bụ ya nwa bụ onye gbara ndị nsọ niile ndị bụrụ anyị ụzọ gawa. Onye nwa gbara ha ume iji were ha bụrụ otu, nye na Chineke bụrụ otu. So nke a ga-eme ayamụ ahụ n'aka St. Paul, ka anyị na-ayọ Chineke ka onye anyị mmụọ na gracia ya, anyị na-iji na-abụ otu oge niile, ma ọ dị mma ma ọ dị njọ, ma ahụ ike ma ahụ ọrịa. Oge ọbụla anyị ga-ejichi anyị Jesu Kristi dịrị n'otu. Anyị na-agba akwụkwọ nke ahụ kwadoro n'ime anyị, n'ime Jesu Kristi, nke bụ n'ime Jesu Kristi ọdịdị Chukwu na ọdịdị mmadụ bịa nọkọ ofu, dịrị n'otu, na-enweghị nkewachi n'ime dị nwe na Jesu Kristi. Ọ bụ oriri nsọ, ọ bụ oriri agbamakwụkwọ Chineke na-akpọ anyị niile, na-akpọ mba niile. Ọ bụ na agbamakwụkwọ ka ọ ga-ehicha anya mmiri akwa n'anyị n'ihu, ọ ga-ele akpa mkpe gbaa ya ọkụ, ọ ga-elewe dum na-adọla anyị azụ wepụ ya, ka enye were hụ ya ihu na ihu na ngwụcha. Ya mere tata dị mụ na Jesu Kristi ji dịka onye amụma Aịzaya were na-agwa anyị banyere eze kpọrọ oriri agbamakwụkwọ alụmdi na nwunye nke mmadụ niile, ka ụmụ were bịa. Ndị akpọrọ ha were akpadoghị ịganụ, enwe ndị akpọrọ ha jụ ịganụ. Eje m ọrụ ubi, eje m ịga ahịa, azụrụ m ụlọ, eje m iklozi eni, enwere ebe m ọ dara, eje m ile ma ọ baala na ebe ụgbọ mmiri na-alọ. So ha nyecha excuses na-asị, ụfọdụ n'ime ha ele ụmụ odibo onye eze kparịa ha, ụfọdụ n'ime ha egbuo ha, were gawa na-eche si ọ ga-adị mma. Kpọta onye eze were iwe si, gịnị mere akwadochela m oriri agbamakwụkwọ nwa m nwoke? Ndị akpọrọ etosighị ịbịanụ, ha were gawacha ụzọ kehi. Ya si ụmụ odibo ya, gaanụ kpọkọ ndị olu n'ụhụrụ n'ụzọ niile, mbara niile, kpọba ahụ ka ha gbajuo ebe a na-eri oriri agbamakwụkwọ. So mgbe ebe ha jụrụ, ndị ụmụ odibo ya agbụ ya, họlụ anyị ejule, bịa lee ndị akpọrọ. E were bịa gawa na-eleghị, na-ekpe n'isi n'isi, si obi dị m ụtọ, akpọbala ndị biri oriri agbamakwụkwọ nwa m. Ha bịa were anya kere otu onye ha o ji anya lee, ha si,
adịghị m ifu uwe iri oriri agbamakwụkwọ gịnị mere ijiri ba ebe olee otu isi ba ebe onye ha ekpughe ekpu ọwụla maka na ọ ma ahụ mere ya were fụrụ efe ọjọọ iru unyi were baa n'etiti onye eze n'ụlọ onye eze olee mgbe o kwuru ya sị ụmụazụ ya lee na onye efu efe yi ruru inyi keni ya ọ bụ ụkwụ na aka tụfuru ya n'ezi ebe ọchịchịrị ebe ọ ga na-ata ahụhụ na ikirikiri eze tụfuru ya o kwesịghị ibi ebe a ha were tụfu ya so anyị ga-ajụ onwe anyị nwoke atụfuru otu enwe mgbe ụlọ jiri kpuo si akpọba ihe ebe akpọbara ebe by force gịnị mere a ga-eji trite ya otu so anyị ga-amụta n'ime ewu si na Chineke eyiwela anyị efe mgbe anyị mere baptizim o efe oriri agbamakwụkwọ anyị na Chineke eyiwela anyị Jizọs Kraịst bụ efe ọhụụ anyị ga na-eyi kpele ka kandụl ọnyụọ anyụọ until anyị bịa n'ihu Chineke maka ikpe nke ikpeazụ. So ya mere ozi anyị ji ala taa wụ anyị ga na-ebi ndụ enyere anyị na baptizim na mgbe e mere mmiri Chukwu anyị jụrụ ekpesu jụọ ọjọọ niile jụọ ihe niile ruru inyi si olo anyị agaghị ekpe na ihe ndị niile anyị ga na-ekpe na dịwo na Jesu Kristi anyị ga na-ekpe na Chineke bụ nna anyị anyị ga na-ekpe ka mmụọ nsọ na-arụ ọrụ n'ime anyị nke bụ ihe ọ pụtara chi eniyi efe enye eyiwere anyị n'ụbọchị ụbọchị mara anyị mmiri Chukwu anyị ga-eri oriri nke agbamakwụkwọ nwa nke Chineke na ụbọchị ikpeazụ ma kpọbara ma iji aka anyị baa ma amanyere anyị amanya kpọba anyị ga-etosi etosi ịba na alaeze nke Chineke ka Chineke nna nye anyị ikikere nye anyị gracia iji na-azụ oku ọ kpọrọ anyị si gbuo ruo na njedebe. My dear people of God, the church welcomes today our sister who will be installed into the ministry of lector in our church. Let her to be installed into the ministry of lector at St. Clement Roman Catholic Church in the Diocese of Brooklyn and Queens come forward. Ebere Obiora. Our dear Reverend Father, as the parish trustee and in charge of lector in Igbo Catholic community in our parish, I present to you our sister Ebele Obiora to be officially installed into the ministry of lectors in our church. I rely on your recommendation. Are you ready to proclaim the word of God to his people as you will be entrusted? As you've been instructed? I will. Okay. Are you ready to follow
follow the directives that will be given to you in proclaiming the word of God as a lector? Time is of essence in this ministry. Are you ready to be on time in fulfilling this function as a lector? Thanks be to God. Let us say it, everybody. Let us pray. Almighty God, by the cross and resurrection of your Son, you have given life to your people. Your servant has received the sign of her duty. Make her a living proof of his saving power and help her to persevere in the footsteps of Christ. We make this prayer through Christ our Lord. Ekpe m n'otu Chineke nna ji ike niile, onye mere eluigwe na ala na ihe dum a na-ahụ anya na ndị a na-anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, a mụrụ ya amụ, emeghị eme, ya na nna bụ otu ihe ha ji bụrụ Chukwu. Onye nwe anyị na-enye ndụ, onye siri nna na nwa pụta, onye a na-esekpụrụ ya na-etogodo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekpe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya maka mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ọzọ na-abịanụ. Amen. Ka anyị site na ị na-anọ n'ime gracia nke na-edo anyị nsọ, na-akwadosi ike maka izu oku nke Chineke anyị ga-akpọ anyị maka oriri agbamakwụkwọ nwa ya. maka ndị ụkọchukwu na-achị parish anyị, ndị reverend sister, ndị brothers, ndị deacon na ndị fada niile na-abịa na-enyere anyị aka n'ọrụ Kristi.
ka Kristi nọnyere ha oge niile. Maka ndị di na nwunye na ụmụaka ha niile, ka Kristi nyere ha aka ị na-ebi n'udo na ịhụnanya mgbe niile, ọkacha mgbe ha nọ n'ụkọ ma ọ bụgodu mgbe ha nọ n'ụba. Ọ bụ na gị ka obi ndabere, maka ndị niile Chineke si n'aka ha agwọ ọrịa dị iche iche, ọkacha ndị dọkịta na ndị nọọsis, ka Kristi na-anọnyere ha, na-agba ha ume, bịakwanye ha ndidi na obi isi ike. Ọ bụ na gị obi maka ndị niile di ha maọbụ nwunye ha nwụrụ anwụ, ndị ụmụaka na-enweghị nne na nna maọbụ ndị ihe na-esiri ike, ka ha site n'ekpere anyị na nke St. Paul dị asọ na St. Francis of Assisi nweta ọdịmma nke ahụ na nke mkpụrụ obi. Ọ bụ na gị ka obi ndabere, ọ bụ na gị, ọ bụ na gị, ọ bụ na gị ka obi ndabere, ekwe na gị ihe. Maka ndị niile na-achọ di maọbụ nwaanyị ha ga-alụ, maọbụ ndị niile na-anatabeghị sakramenti nke alụmdi na nwunye, ka Kristi nye ha gracia ya n'uju iji nweta ihe ha na-achọ, ọkacha ịnata sakramenti nke alụmdi na nwunye. Maka ndị otu Kristi niile nwụrụ anwụ, ọkacha ndị anyị na-echeta na aja misa nke taa, ka Kristi mere ha ebere, bịakwagunye ha n'otu ndị ya, ndị ga-eso nata ezumike n'ala eze ya. N'igwe
okwu emere arụ ekene Maria ka anyị nwee ike na-eyi uwe agbamakwụkwọ anyị na-aga oge niile iji kwado onwe anyị maka ya bụ nnukwu oriri agbamakwụkwọ ị ga-akpọ anyị na mbọsị ikpeazụ site na Kristi dị nwanne anyị.
ka aja mụ na unu bụrụ ihe ga-asọ Chukwu nna jike niile naranụ. Onye nwe anyị, biko nara onyinye na arịrịọ nke anyị bụ ndị kwerenụ site na aja nke a dị nsọ na ofufe nsọ anyị na-efe gị. Mee ka anyị bata n'otito nke eluigwe site na Kristi dị nwanne anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi elu ka anyị nye dị nwanne Chineke anyị ekele. O kwesịrị ezi bụrụkwa ihe zuru ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile ebe niile. Nna dị nsọ Chineke eji ike niile, onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwanne anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ kwere ka amụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebe ebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, bịa si na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebe ebe. N'ihi nke anyị na-eso igwe ndị mmụọ niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-asị: nsọ ezi so gị na-edu ihe dum nsọ. Anyị na-arịọ ka ido onyinye ndị a nsọ site n'ikwukwasị ha mmụọ gị,
ka ha wee ghọrọ anyị ahụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o ji aka wee nara were achịcha nye gị ekele na otito, yawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-edoro onye maka unu. Otu ahụkwa ka o siri mee mgbe ha richara nri anyasị. O buru iko mmanya, nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebe ebe. A ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta n'ihe omimi nke okpukpe anyị na-eme ugbu a. Na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị bunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-anata ahụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Nicholas na ndị ofufe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ na ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na Joseph dị nsọ bụ di ya na ndị apọstụl na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa, were keta ndụ ebe ebe. Ka anyị soro kwa ha na-eto gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa ta ụwa niile. Ka anyị were n'ekpere onye nzọpụta anyị kụziri anyị were kpọkuo Chukwu Nna.
nna anyị nọ n'eluigwe, ka otuto dịrị aha gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa ka esi eme ya n'eluigwe. Nye anyị tata zọpụta anyị na-arịọ gị odi nwenụ anyị, zọpụta anyị na-arịọ gị o sekpụrụ ụwa na-ajụ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị na njọ oge niile. Anyị ewere gbagha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nwe anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gbara ndị apọstọl gị, udo nke m na-ahapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwala anya na njọ anyị, kama lekwasị anya n'okpukpe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe. Udo nke osekpụrụ ụwa dịrị unu mgbe niile. Anyị ezute. Chukwu na onye na-ekpochapụ njọ nke ụwa, ha nwere isi ọma bụ ndị akpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Ka ahụ na ọbara Kristi chekwa anyị ruo na ndụ ebe.
Ka anyị rịọ arịrịọ dị nwenụ, anyị ji umeala rịọ ebube eze gị, otu isi were ahụ n'ọbara nke a kacha nsọ nzu anyị. Biko si otu ahụ mee ka anyị soro irite oke n'ibu Chukwu nke gị site na Kristi dị nwenụ anyị. Biko nọdụ n'ala. Ya, anyị na-eji ohere ekele the choir, our sister Maka, our brother CJ Arinze, Paul Ezegamba, and all those all those playing the music. I don't know all your names. Our sister Ukeri, our sister Constance, our brother Tony Akunef, and the others. All of you playing the music, singing. God bless you. So anyị na-eji ohere akpọfu ndị ụmụnne anyị nwanyị ndị so na Fatima Group kunu bi ebe fọ maka ngọzi unu. Nwere ndị nọ nga wu ndị Fatima Group, unu biko fu anọ. Holy water. Yeah, no. Yeah, okay. I told you no, she not on somebody. Yeah. Enyemaka anyị nọ n'aha onye nwe anyị, onye kere n'igwe n'ala, dịwenụ Chineke anyị na-ayọ gị ka ị were gracia gị pụrụ iche huo ụmụnne anyị nwanyị ndị nọ ndị Fatima Group. Ị werele ha gọzie parish anyị wụ St. Clement Pope. Anyị na-ayọ gị ka ị na-enye ha ngọzi ofu ofu n'otu n'otu. Ka ngọzi gị were na-esoghị n'ihu, na-esoghị n'azụ, na-esoghị n'akụkụ, n'aka nri na aka ikpeazụ. Were ngọzi gị nye na famili echighị fụa. Gọzie ha ka ha were na-abawanye. Gọzie ha ka ha were ka ndị ọzọ na-eṅomi ụzọ ha, ịdị nsọ ha. Otu ọbụla ijiri na-agọzi ha, mee ka ọ bawanye na nzukọ gị bụ nzukọ nsọ Katọlik. Nye ha ogologo ndụ, ahụike, na-achọfuru ha ihe ọjọọ niile. Ka otito dịrị aha gị oge niile n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Okay, Chukwu gọzie unu enu. Otu okpere next year. Yeah. Few things about those issues. Issues address. Otodli Jesu. Onye jisie ike, onye gbakọta ghara. Daalụnụ. Jọji na ndị otie, biko lekwanụ werekwa akwụkwọ a again, Annual Catholic Appeal Fund. Unu kekwa ndị mmadụ, so that by the time may finish ihe a na-eme ebe a, ndị filiri ya na-anakọta ya, pensụl dị ebe anwa. Ozugbo nke ọzọ abụrụ onye ọ bịara anya ha sị n'ọnọrọ ya, so COVID bịara, anyị nwa na-agbakwa mbọ otu anyị ga-esi wee mee ka o benatara anyị. Mana mgbe anwa anyị na-agba, ọ bụrụ mgbe ofu onye dịka ifichi ụlọ ụka si wee dị,
biko anyị na-ayọ ndị mmadụ ọ bụrụ ọsọ Jọji na Ebere Obiora bụ ndị ma otu esi eficha ebe ọ bụ na anyị nwere cleaning materials n'ime ụlọ ụka agbasaa biko onye ọbụla nwere ike devote a few minutes soro Jọji na Ebere na ndị a na-adị clean bụ ụlọ ụka soro na-eclean ya maka a sị nya ma onye ọjọọ a na-akpọ kolo ma echighata azụ with a vengeance. So ọ bụrụ na etu ọ na-echighata ka anyị dị nkwadobe na-efichasị na-ekpu mmọnwụ na-eme ihe na-asị ka anyị mee ọma nta aka nyanwa nje obi ọjọọ anachighakwa ebe o si wee bịa. Nsị ka m gbaa unu ume bụ ndị St. Clement ahụ daalụ niile daalụ rie nne na chọrọ ịgba unu ume dịka unu si eme na-ego akwụkwọ fada anyị dere. Fada jere kwọchasị aka ike, fada ma ncha bụ ụmụ o je kwụọ aka ọfụma were nwee ike depụta akwụkwọ a. Enwere onye kpọrọ ya an excellent masterpiece. Mụnwa kpọrọ ya a comprehensive diagnosis of what has been and what ensued after a solution was applied. Because ọ bụrụ na efu ọnya ewere ayọdin tụnye na ya ife nkiri na-ada adịba mana ọ bụrụ ife nkiri anwa ọ bụrụ that confusion efuru mgbe ebe ihe na-asụ ụsụ bụ ihe mere eji wee tinye m ayọdin maka afta ụsụ anwa enwere elele a na-erite na ayọdin anwa and hydrochloric ihe a na-asụ ụsụ anwa etinyere ebe anwa. So wee sị ka m gbaa unu ume dịka unu si na-ego akwụkwọ a ọ ume ka eji afọ ọkụ. Ndị na-ere ọgwụ ịka mpawasị nke agwụsịkwa n'ụmụ ọ ga-afịara ịfụ a comprehensive compilation of this thing na-akọwara ụnụ ebe onye ọzọ dekwara ya. Ọwụọkwa sọsọ ndị Igbo sụrụ oyibo ndị ọcha so wee sụnya m oyibo wee sị na ihe anọ dị ezigbo mkpa. Biko gorie ọgbọ sọsọ ndị na-abịa ụka ebe a gorie mụnwa goro mkpụrụ ịtọ nyegasịa ndị nyere gorie ka ị nyegasịa ndị ọzọ na-azụ ụmụ ha n'ụdị Igborika bụ America and Igbo. Because ụmụ anyị na-azụ n'Igborika amachaghị exactly ebe ihe nọ were ebe mmiri nọ wee gba n'opi ụgbọgịrị. So ka ha nwee ike debie mgbe ha ya amụtazi ndị nke ha ya abụzi pịọ akata ebe ọ na anyị mụrụ ndị na-azụ sọsọ bekee na-anụ nwa bịa ndị ha ya amụzi enwe ike ma ha nọ na bịa ha bezie ebe ọ na-edere n'oyibo ha nwee ike ha jekwe ọkwa ebu jejụrụ na akwụ ya o wee na-agba ha wee maa na-enwere ebe ha si wee bịa ha ghara dịka Opera Winfrey na-abụ ha jee na South Africa ma Stevie Wonder na-eje Ghana a na-asị n'ebe a ka m si wee bịa. Ha rụwa skuul rụchaa achụọ fa kọs famasi ebe ha si wee bịa ma ndị nke anyị nwere the benefit na anyị nwa bụ ndị ji aka anyị wee bịa na-akọwara ha otu ihe si wee dị. Fada anyị wee nwee ike wepụta oge wee mee investigation wee detuo akwụkwọ a. So hip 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 St. Clement goro na akwụkwọ a ọ dị ezigbo mkpa. Nke ọzọ awụrụ ndị niile goro ego already ọ bụrụ na agbasa ndị kwugoro ụgwọ unu ejekwu dọkịta nke onye na-emedere ya Dr. Eugene Okafọ jee ọ were ebu aka ese ka ị kwuru na ị chọrọ o were ebu wee gọzie gị ọ were ofu ka ị chọrọ o were ofu wee gọzie gị dịka akwụmụgwọ gị si wee dị na ihe ị kwuru mgbe e kwuru nya m ụgwọ. Ndị nke ọzọ fọrọ afọ gbanụ mbọ debanye aha unu n'akwụkwọ a. Akwụkwọ a yikwere akwụkwọ ebe a mbụ ọzọ na-ede m aha ọkwa otu a ka esi ede m aha ndị na-aga eluigwe mụ na ama ha ka ede m aha gị n'akwụkwọ ahụ ọ dị ezigbo mkpa. Daalụnụ niile daalụnụ rinne
daalụnụ. N'ikpeazụ, nzukọ anyị kwadobere na anyị eme na mgbede tata by 7 p.m. o wee bụrụ na ndị Igbo organization ga-eme nzukọ by 4 p.m. today, Zoom, ka ọ ghara ịwụ from nzukọ to nzukọ. Enwere ike by 7 p.m. ahụ emechabeghị nke ndị Igbo anwa. So onye isi anyị wee sị ka m yọkwa ụnụ ka unu nwekwakwa ndidi again, wee ruo ụbọchị ụka na-abịanụ ka anyị wee mee ya nwa Zoom tụsaa arụ wee mee by 4 p.m. na mgbede. Ote ọka ọ dị njọ mesi ọ dị mma. Ọ gwara m gọzi ọ bịara ikwu nsị ọzọkwakwa ya sị m mba n'ihe mee na nke a bụ the last one na mgbe ebugharị jama nzukọ ọzọ. So 4 p.m. on Sunday, Zoom. Onye ya ọbụla gbaa mbọ hụ na ịlọgụrụ in. God bless you. Ana m eji ohere na-agwa unu ihe diocese anyị gbara anyị ka anyị gbuo unu. Diocese anyị gara ụlọ ikpe maka na o tejighị chọọ iji were iji mee ka anyị ghara na ime ụta anyị chọrọ iji mee. Asịsị ha igbu unu ime onye ọbụla encourage about the use of sanitizer side ochere n'ụzọ niile, the use of mask. Anyị na-ekeghị doro anyị anya unu niile ji mask. Ọrụ onye bịa church ma mask adịghị mma ma ọ dịghị clean, anyị ga-enye onye ọwụ. Anyị nwere enough mask here. Nwee gloves, but you don't need gloves since we have sanitizers. The social distancing, we are maintaining it, and every other thing has I know. I may observe. So the onye ọbụla jishi ike afụkwala ebe onye ọ na-anakwa maintain all these hygienic observances so that agaghị mmadụ aga-ebu ọrịa na onwe ebugara family ma ọ bụ ebe a. So ka ha dị ụjọ dị anyị kemgbe ihe malitere enwebe mgbe a rịpọtụrụ anyị si enwere onye bịara nzukọ ebe bukere ọrịa ebe. So anyị agaghị ekpere n'ihu Chineke wụsị onye ọbụla bịara ebe ga-enwe ahụike, and that is true. Chukwu na-anụ ekpere anyị anụshi ike. Onweghị onye ọbụla bịara n'ebe bụ ọrịa ma ọ wụchi ebe fụọ bụ ọrịa ma ọ gakwa na-ebu ọrịa n'ọganihu. Chineke nna ga na-echekwa anyị niile. Ụja unu ịbịa n'ifere Chukwu ebe a unu bịawa, Chukwu nna ga-eji gracia ya were egbe unu okirikiri. So Chukwu nna nọnyere unu. Ọ na-ewere iwe, enwere ofu ihe nchefu ịma na St. Clement bụ ibi n'ebe anya n'ebe. Ofu onye n'ime anyị na-akpọ Aje okwu otu mgbe a n'afọ gara aga ka nwanne ya nwoke nke ọ tọrọ rapụ wee nwụrụ. So ọ gbaghịgotekwa otu afọ nwanne ya nwaanyị arapụkwuo. Ndị nke a bụ sọsọ ofu nwanne nwaanyị o nwere. So nya mere adafụ and Aje na onwe ya arụ adị ọkụ ya for a while. That's why afụbeghị ebe a maka na ọ na-asọ ihe kolo a ihe a wee mekwuo. So ọ sị ka mmekọ na ọghọta na ọ nidiri ekpere ụnụ. Biko nụ onye chọọ imetụrụ Aje ukwu bụ ibe ọrakwue ya kpọọ ya na
348-3675. Udo dịrị unu. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu Jike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Lawanụ misa gwụsịwo. So dalụnụ izu marụ nụ mma, okay? Hụ nụ again next Sunday.